aka, bịa nyere m aka n'ibu mbụ dị arọ o. Nyerenụ m aka, nyerenụ m aka, ibu mbụ dị arọ o. Unu nyere m aka, nyerenụ m aka. God bless you. Ibu mbụ dị arọ. Anụrụ m "God bless you". Ego ole ka o nyere anyị? Ego gịnị wụ ego ole o nyere? Olee ihe bụ ego ole? How much you give you? Which can be one? Ego ole ka o nyere? Ọ bụ onye nyere ego ka a na-asị "God bless." Ọ bụ ihe niile ọ bụ ego kwagwara gị nọ n'ime ahịa ka anyị nọ. Ọ bụ ihe ọbụla e nyere ya wụcha ego. Ọ ndị ahịa na-enwe ego. Olee ihe ọ wụ? Ego anọdụ. Onye kwuru? Olee ihe isi ji si ya "God bless you"? Chakago, isi anya oghe. All right. Igbu ikwugere ebe a chere aka. Onye kwigere aja ọ nga ọ gbara kwa ego m. Anwụ na Nwaanyị nwere aka chichichi. Gị bụrụkwanụ gị gbabụrụ "God bless you" nye. Anamasị ya "God punish you". Ọ bụ ihe anamasị ya "God punish you". Gị mabụrụ "God bless you" ha nke a mabụ gị ka ọ natara m ya ihe anyị wụsara ya rice ya. Nata ya gịnị? Awụ m ka ma ama m ihe m tụnyere. Ah, Nnata ya gịnị? Ma butere m bụ "God bless you" ma ọ bụ igere nwaanyị. Thank you, ma. Ọ nọrọ. Ọ nọ within. Bịa nyere m aka, bịa nyere m aka n'ibu mbụ gị. Ah, biko, ọdụ m Wee gị ya na-akpa gị. Ah, ọdụ m okwu n'aka. Asọ m ego m jide. Lekwa jide. Na wee gị nke ọsịsọ. Wee. Ah, ah. Ibu mbụ dị arọ o. Gịnị? Ibu nwunye m o, biko bịa nyere m aka. Bịa nyere m aka, bịa ọgwụkwa na echegara m otu aka rice ka ị ga-eji akparị m. M werekwa rice a wụfuoro gị n'ime Ee, ahịa. ugbu a ka i mere, ugbu a ka i mere ka di m. Ah, ah. Ikwu ọnụ ya rịkịrị iwu okwu. Kwupụtashiwe ụka. Bịa nyere m aka, bịa nyere m aka n'ibu mbụ dị arọ o. Ha? Nyerenụ m aka, ibu isi mbụ ekpugbuole m o. M na-eche m ha ziri na-eme mere ta atị n'ọnụ. Ọnụ gị dagacha ka onye tara ihe. Bịa, ama hapụ gị n'ime ahịa na lawa o. Emere m ọnụ, emere m ọnụ. Ekwuliwewe m o. Agaghị m atarịrị gị ọnụ. Chorus niile na m na-agụ nweta m nweta m na-eche m agụpụtasị egwu. Agaghị m atarịrị gị ọnụ. Ibu mbụ dị ara o. Ọkpara Chineke, biko bịa nyere m. God bless you. God bless you. Ọ bụ onye zụrụ m ụkwụ m si ya "God bless you". Ọ zụrụ m ụkwụ. Weta the money, ọwashi, ọwashi ga mama onye iwu. Enwedị ego o nyere m. Sir, Onye wụsa agụ? Madam. Enwedị madam ọwụ. Ọ nwatakịrị gafere eze ọmụ ụkwụ ntị ya "God bless you". Akwụkwọ nsọ sị mmanụ ka ọ gị ihe gị tọọ n'ọnụ ya aka ntị ka ọzọ ya akụzi oge abụọ. Imo. Abịa. Mụ na anya anya. Ahụ gị marịcha emarị. Aga m awụrụ gị block wa ahụ m agide emari emari. Ọ aga m akwụrụ stand still anwụ electric pole. Onye gị na-ehụ n'ala otu ibe otu ibe ya ka na-ama aga ihe na. Ọnwụ nga azụrụ m ụkwụ ka m hichasị atịtị nwatakịrị zụrụ m n'ụkwụ nwaanyị ka iwụta amụsụ. Imo, berekwa ebere o. Maka kpakurukwu akpakurukwu. Berekwa ebere, ekwela sị Imo jụla ga ego n'ime akpa go. Enwere onye hụrụ nga ihe awụlo nli road ka anyị guzo. Nwatakịrị gbụrụ ọsọ zọọ m ụkwụ. Ọ ihe anyị nọ n'ime. Isokwa wacha. Mgbe mbụ ka anyị nọ n'ahịa anyị pụgule n'ime ahịa. Enwere Mmadụ tochiri 1 kilometre gawatụkwa nsogbu ahụ. Nyerenụ m aka, nyerenụ m aka, igwe anyị gbuole m o. Ọkpara Chineke, biko bịa nyere m aka. Gawanụ. Ee. Road. Ee. Eh? Elee ihe hapụrụ driver gaa soprano ugbu a? Olu m tachiri atachi. Ee ee, nyere m Makwasị makwasị mgbe m na-ahụ ụzọ brain m kụkwa kam kam kam. Elee onye nyere gị ego? Ọ nọ na ndụ hụ ọnwa. Enweghị onye nyere m ego, enweghị onye nyere m ego. Ọ nwaanyị na-ejide ahụ, nwaanyị na-ejide ahụ doro nga amapụtakwa m sị ya. Amasị ọfọ amasịrịla ọfọ asịkwa wee ego e nyere gị n'ime lonely road ee egbe eluigwe gbe gị gbakọrọkwe gị ha asịkwa nwa ego e nyere gị ya gba m. Onye na-egbu opi ohichakwado ọnụ n'ahụ gị. Aga m na-atọ n'igbu opi adị m ehicha ọnụ. Confession apụtawala. Ọwụ ọwụ ji na ịzụrụ gwa ịtala ji taa potato ị ga-eri m eri. Ịkụrụ m ihe ime, ịkụrụ m ihe. Ahịhịa nga aka ndo ndo. Ịkụrụ m ihe mmiri ihe na mmiri gị ego gị gbawa m aka ote nwa obi kọọ m ihe pụọ na pụọ nnọọ na agbịsị lonely road ka nọ mgbe ọbụla m pụrụ ugbu a mmabulite onwe m hie onwe m n'ala kọwasa ite gị awa gị gị dịkwa Nwatakịrị aka na m rịrịa gị ka ị buru ihe ọkụkọ arịrịakwa gị aka. Ama akọwasa ka agwa ugbu a. Nye ụlọ gị bechana ya akwa. Etiri m injustice, etiri m Ọwụ injustice nyere m. Mmadụ tọọ ọnọdụ gị. Tụkwasị ụkwụ gị, tụkwasị. Ngwa, ndo na ndo ndo. Anwụọla m anwụ, agabe m anwụ anwụ, agabe m anwụ anwụ. Ehi nyere m. So ihe dị otu nọ gị n'aka kamgbe. Wụtabedo otu. Ele mgbe e ziri erikwa ihe na-anọ ọkụ. Ọ mmadụ nyere anyị ya. Ya bụ mme. Aṅụrụ. Anọ m. Agụrụ ya bele m. Chere, aṅụrụ ya bele m. Chere, chere. Ị ṅụrụ ya ala. So now. Ị ga-aṅụ? Okay. Aga m abanye ga dry season. Bịa nyere m aka, bịa nyere m aka, ibu anyị gbuole m o. Ọrụ Chineke, bịa nyere m aka. Okay, m nyere m, o meele nte ya. Mana gaba tụkwa. Bịa nyere m aka, bịa nyere anyị aka, ibu anyị bụ ara. Bịa nyere anyị aka, bịa nyere anyị aka. God bless you. Oh, o nyere anyị ego. God bless you. Nne m, ebe i siri weta ihe a, ndị eluigwe, ihe ose mere gị, ebe i nyere anyị ose, eluigwe kwọghala na ya ose. Nna m, okishitawa prayer point. Ihe gbas Nwoke, uchu gbakwa gị. Uchu gba gị, nwa ebe nwere ka m ga-enye gị, uchu gbakwa gị. O? Ụdụ ka ọjọọ ka m kwuru, ọ ihe i nyere anyị, ngozi ya ka anyị ji na-egosi. Ya gbakwa gị. Onye nye anyị ego, anyị si Chukwu nye ya ego. Onye nye anyị rice, anyị si Chukwu nye ya Nna m, rice. o nyere anyị ose. Onye nye anyị ose kwa, anyị si eluigwe gbaa ya ose. Na-aga aga. Raise the prayer point, ama m so wo sokoti, ọ ga-ajụrụ m. Legara anyị gafee nga, ma m na-ekpe adị nke ọwụwa m ose n'anya. Nwaanyị m ọ gbụrụ agba. O buru oke, o buru ibu m. O yirigo onye ọgụ. Nwaanyị iwe na ya n'ime. Bịa nyere m aka, bịa nyere m aka n'ibu mbụ dị ara o. Ọkpara Chineke, bịa nyere m aka, nyere anyị aka, nyere anyị aka n'ibu ibu dị ara o. Nyere anyị aka, nyere anyị aka. Ịkarịala, ịkarịala, ịgụchiela mama onye iwu. Galesi. Chere, chere, ịgụchiele. Yo, God bless you. Weta ego. Onye onye, God bless you. Weta ego, biko. Nwaanyị were ego chakara achaka tige nga m si ya, God have mercy. Eh? Ego chakara achaka, mana ọ wụ ego. Nye m. Ọ enye ahụ na m ya ahụ. Eh? Ọ gabakwụlanụ. N'ụkọ ego m, nata ihe, nata ihe. Nwaanyị aka ahụ na ọnwa onye ga-aga n'ụzọ ụzọ onye kwa akwụ ele nga m ga-anata ya. Alakịkwa m ụbọchị taa o. Alakịkwa m ụbọchị taa. Echi niile ọ ga-awụ Christmas. Every day must it be Christmas to you? Today no good, no good. Elegi shinga fenga, shinga fenga. Mmanwụ adị shisha afụ. Ihe cooking equipment, ihe a na-atọkwalalụ m ose, tomato, mgbe anyị na-atụtụrụ ya otu ihe anyị ga-erite, ihe a gwara ụgwa, anyị chite garị, anyị chite ose, chite potato, ha ncha wujuo n'ofu ite ya, mixture of food, ihe na-akpọ ya. Bịa nyere anyị aka, bịa nyere anyị aka, ibu anyị gbuole m o, ibu nwunye m mbụ o, anyị ji ele m aka o. God bless. So God bless you. Tiedala mbele m ya ekpere otu ishiri chịrịchị, eluigwe sikwa otu echịrịchị ego ebe ị lechara anya ya wụ pịam pịam obi n'igwe isi otu onye na-esi eme ka ị ga-esi emere ya chim chim. Nna m sikwa otu enyere ya hụ nwa nwa nga ọha. Ihe nche. Nwa garị ka o werele wigara anyị n'ime rice. Anwụọ n'ọnụ m. Asị nwa anwụnwụọ bịa ịpụ. Ọ bụ n'igwe. Chim chim. Ọwụ otu ọwụ ndị mmadụ nwee n'aka chichichi na ego anọdụ ihe ị nọ ụfọdụ implement juru eju. Jikwa nwayọ ịda, ji nwayọ, ji nwayọ wetuo ụkwụ. Ele ka isi ebu m aga n'ugwu, gwatụ m. Ji nwayọ wetuo ụkwụ. Welite ụkwụ, welite n'ụkwụ elu, ụkwụ ojii wụọla gị. Welite ụkwụ elu, ihe niile a ga-emecha gị eme. Nwaanyị ka ịwa amụsụ. Ise nwa amụsụ. Ime amakụwa nwa m ta amakụwa ite amakụwa ite. Amakụwa saka agwa. Eh? Amago gị memi again. Nkụwasị aka agwa. Ngwa, ndo ndo. Ndo gị tara ike ike. Hey! Were nwayọ kwuo ya, were nwayọ, were nwayọ kwuo ya. Ihe niile a ga-epe etecha gị. Enwe nwekwa onye na-epe ete dị m nọ. Mmadụ eji nwoke pet ya nwaanyị, nwaanyị epet ya nwoke. Kpọchiri m pet ọṅụ. Gị kata n'ihe maka Chineke nọkere m na gị na m kụgbuo gị n'ime ahịa na uwe ose ọcha kwụkwọ ya. Mara ya gịla agịla aga m ihe pet m. Gị niile naanị m ga-eme. Akwụkwọ nsọ sị aka nri kwọọ aka ekpe, aka ekpe akwọọ aka nri. Naanị m na-ebugo, ama ebushi, ama egheri, ama eme nta, ama eme imo. Ikwuchele, ị ga-eze oshi. Ọ bụ na-eze ego m, ọ bụ na-eze ego m. Ego wee ego anyị. Ego awụda ego anyị, ego m tochiri n'isi akwa bịara n'abalị gị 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 rịrịọ m aka m chebe love. Ama m sị na atọchiri ego m. O ji love arịrịọchiri ego. Nna m ihe iwu smooth criminal. Smooth criminal Robin Hood bụ m ọrụ n'aka gị. Obinigwe ga-akwụghachi gị mmaji pụrụ mmaji. Obinigwe chịkwa nnọọ tee ga na mkpụrụ ime tọchiri blessing ya anụ ozi erie. Ga-edo onwe gị taa. Ọkwa atọsịrị ngozi m na-eji edu gị atọsịrịla ya. Enwesi m ike, enwesi m ike ịkpa ha gị aka. Ebe Obinigwe arụ ọbụrụla ma blessing m na-eji edu gị anasịla ha mee. Gị leta nwatakịrị dị ka m nụ, small child dị ka m nụ bịara bịa kpụrụ liability dị ka gị. Ị ga na-enwe ọṅụ chi ị kwesịrị ịdị na-efe m ka Chukwu. Ụkọtụ gị kpọọla m isi n'ala. Eri egwu Agọzie Okeke gụrụ kpọọla ya isi n'ala oyi kwesịrị ịdị na-agụrụ m every morning. Mgbe mmapụga ọrụ m kwesịrị ịnọ na-arụ na-edu nwoke onye isi anụ ọzọ isi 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 kpuru gị ekpu. Ahụ nwetaghị ha ego si duwa m. God bless you ma. God bless you ma ele ego. Anụrụ m God bless you. Ee, ide eji ntị anụ God bless you ma bless na adị eru gị aka nweta aka gị nwere onye ọwụ ihe na-eji anata gị ha nke ọle nụrụ God bless you gị ntị gị ala elu ka ntị rabbit nga m ihe. Ele gị kwara nara m ihe. Devil, I senior you. Oh. Last ele onye wụ devil Imo. Ele onye wụ devil. Ele gị. Ele devil ọwụ. Imegara m egara m nọ. Ele gị. Ele gị. Mgbawara gị mmemme aeroplane na ọkwarụ. Isi ga-amụ gị. Ele gị. Ele gị. Ele gị. Aga m egiderịrị gị. Ele gị. Bushiri ego ndị ka m ji gawa na mba. Ama edili onwe m. Devil I senior you. Devil I senior you. Magalidi. Imo, nna m gwa bịa nụkwa. Ịnụ? Na-abịa ịnụ? Ọ bịa were ego. Eh, ịnọ ka. Ejidela gị. Eze gị eze gị ma eze fosiri gị n'ahụ m gị kpọm onye oshi. Ọ ka ọ ga-esi efosi gị. Idiot. Ọkwa ọkwa naanị isiri ka ije don't worry very soon ị ga-ahụ m ekpukwe n'isi gị. Ị ga-ahụ ya. Ị ga-ekpu isi. Mba, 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 mba. Etikwurela mmanụ n'isi m. Anwakwala m ekwu ikokwu na karịa m. Kakpata prayer point nke gị. A sị ga-awụ ogwu ma oke wụrụ mkpọrọ ga awụrụ. Isi ga-ekpu isi. Isi m na-ejere ihe niile. Nna. Onye nwe nna gị? Ego onye nwe nna gị? Ị ga-eji aka gị elo. Ya wee pụọla n'eziokwu. Kpakata kpamkpam.